na nsekisi ike na okwu na-atụ ya n'ụgbọ. Nsekisi ike okwu na-atụ ya n'ụgbọ. Agụ mekata were ewu arụ ise n'ọkụ. Onye nwe agụ mekata were ewu nwa anyị arụ ise n'ọkụ. Ana m. Nwoke na-agatụ onye nze wali aka n'oge. Onye nwe. Ogoli na-ejiri ego na-afịa na-anọ ọdụ. Ogoli na-ejiri ego na-afịa na-anọ ọdụ. Ogoli na-ejiri ego na-afịa na-anọ ọdụ. Onye akpa afa kpaalụ. Ọ nọ nwere ife ome. Mana ọ ife alụ na-achị ime. Onye akpa afa kpaalụ. Ọ nọ nwere ife ome. Mana ife alụ na-achị ime. Onye akpa afa kpaalụ. Ọ nọ nwere ife ome. Ma ọ bụ na ife alụ na-achị ime. Ọ na-aga isi nwa eze gbaa n'aja agbanye ọnwụ. Ọ na-aga isi nwa eze gbaa n'aja agbanye ọnwụ. Ọ na-aga isi nwa eze gbaa n'aja agbanye ọnwụ. O nwere nwa eze ka o nwere nwa gbaa n'aja o efere ne. Nwa dị ọgbacha afọ ọ gbatagoro ife. Nwa dị ọgbakarịa aja. Oke nwa dị ọgbakarịa afa. Ọ gbatagoro ife. Ezi ọya yọ agiri. Ọchịgharịa ogiri. Ọhụrụ afa. Nwa dị ọgbakarịgoro aja. Afa. Ọ gbatagoro ife. Ọchị ya ogiri. Ọhụrụ afa. Ai, mba nke ọgbagote. Ọ dị ọgbakarịa na jiteria n'olu. Ọhụrụ ya go. Nwa dị ọgbakarịa afa. Gbakarịgoro afa. Ọ gbatagoro ife. Ọchị ya ogiri. Ọhụrụ afa. Ai. Amagoro m nke ọ tere ata anya alụ nwanne. Ọ nụrụ ka a na-apịa ụzụ. Ọnụ ka a na-apịa ụzụ. Adịbịa na-agbaka a na-ejikọ ofu akwa awa aja ụlọ bolo n'ọkụ ya. Isi na nwa adịbịa na-ejikọ ofu akwa a na-agba aja olu mgbe o ruru n'ọkụ. Ofu akwa agba aja olu mgbe o ruru n'ọkụ ya. Nke ọgbagote. Nwa ogbenye aka na-agwa o ji ebudo ọkụ maka otu ọ ya kwụnwụrụ ụgwọ. Nwa ogbenye ji aka na-abụ ebudo ọkụ. Ọkụ n'ọkụ ma agụ ya n'ọgụ aja. Isi na-agụ ya n'ọgụ aja. Ọgụ aja aja. Oke ọkụ. Ọkụ ma ewu na-atụrụ ụwa ọkụ. Pama ọkụ ma agụ ịba n'ọgụ aja. Oke ọkụ ma ọfụ ma agụ ịfa n'ọgụ afịa. Agụ ịnya n'ọgụ aja. Agụ ịnya n'ọgụ afịa. Ife ya ele na-ele. Ọkụ ma ọkụ ma agụ ịnya n'ọgụ ahịa. And ọkụ wee ewu na-atụrụ. Isi n'ike adịghị etupụ anyụ m nsị. Kele ana m amịrị. Ama m. Nwere ka mmadụ ga-etupụ anyị. Bye bye. Nwere ka mmadụ ga-etupụ anyị etu ijela tren. Isi nsị dị ebe ka nwa amịrị dị ebe. Ọkwa. Aku ife kwa ta ma agụ ya n'ọgụ ahịa. Olichara anụ udenego ama anyị si n'alụ. Afịa n'alụ a. Dibe na-asa anụ isi nso. Ka ewe jikwa na nkapụ eme. Onwu dị afịa. Dibe na-asa anụ isi nso. Onye nwudekwa na nkapụ. Dibịa na-asa anụ isi nso. Onye nwudekwa na nkapụ. Achọwa isi ọchụ ọ gaa n'ụzụ. Achọwa na isi ọchụ ọ gaa n'ụzụ. Ada akwụ akwụ n'ọwa idide. Ada akwụ akwụ n'ọwa elu ulu. Ada akwụ akwụ n'ọwa elu ulu. 22 October 2014. 22 October 2014. Christy Boeze, Corpus Christi. Christy Boeze, Corpus Christi.